Asị m nne na ya ayọgide gị ego na ife a na-eme bụ ya bịa n'iru akwụkwọ nye were akaụntụ ya na-ayọghali ndị mmadụ ego na-esoghali ndị mmadụ na-ayọghali ha ego. So ndị mmadụ wee bido wee rịpọtụ ba akaụntụ ya like FB akaụntụ ya wee rịpọtụ gị die ewee baa n'ọnya sọspend anya mfat na ije kịta asachi afịa na ịgba mfọ afịa o maka na ife a na-alụba ịyọ ndị mmadụ ego na a na-ayọkwu ma na street. Ọkwado onye die n'obodo oyibo dị obodo oyibo a na-afịọ ebe niile akwa ifugo ya wee mepe another one and since ya mepere another one n'uche ekwerezie ayọ n'ego na ịghọta na maka na ọ dị ka gasị na ndị mmadụ amakwugolu ma ndị FBI amakwugolu ya wee sị ka ya wepụtazie nye ebe maka na ike agwụgie ivi n'ebe efu mgbe ụmụ nwa na-atụzi m ụjọ onye bụ na mfe ụmụ nwaanyị dị ime na-ata gịfa nọ ndị decide ka fa gbuo onwe fa in life onye nna fụtazi ndị dị ime ịmụ nwa na-atụ m ụjọ otu nọ ọ na-eje 10 months ọkwa ya mana nwoke bịa akụnyeri n'akụkụ m nwere ike nye gị listening the next thing bịa gwakwa m okwu ọzọ mfe igbo na ọkwụde na ọkwa fada ife ahụ gwakwa ka atụba gị ime imu ka ije nwụrụ ebe ahụ adịghị ọnya mgbe bịa mgbe ahụ wee sị ya na nwa na ọ bụ na o nyere m ego m ejide nwa ajụ n'ọgwụ eje m report oge na woman rights anti-CC 3 weeks to gbo nwa dị 9 months o were 200,000 wee nye m witi 70,000 o mesi send ya ihe spend n'ụlọ ọgwụ bụ ebe 100 and let me say 140 something thousand. Then ọ nwekwa nọọsụ nọ na street na-etriti buru m nji ụkwụ isi na ego aje setụlụ ọnya wee go n'ihe nwa na-eri na nwa m enwere akwa nweghị ihe ọnwụ wee jegote bi mgbe ya na nwa akwụkwọ nwekwa karịsị ya ọsọ na onwe ezigbo ego ọzọ nwere n'ọtịrị mbọsị ọzọ ego batara ya aka nsendị voice record niile nkịsị gị na nke ahụ sendị bụkwa na eti woman right amazi ihe mmemme ike marriage bụ ma Ada Igbo biko nunu na-ayọrọ m ndị followers gị biko ka ha nyere m aka enwere m aka ọrụ ama m ka esi akpa wig ọfụma ama m ka esi ana m arụkwa ọrụ ifishi ụlọ na-ejekwesịrị ụfọdụ ndị nni na-ekwu bụ onwe ike obere nri onye ahụ enye m ego ọnụ ọbụla nnaba mmepe n'ụlọ shọpụ ka m na-alụgasị wig ya biko na ntị biko ọ bụrụ na mmepe enye m ga-egosisi gị from the process mbido to the end ike marriage ọ nọ n'ebe amụba nwa ana m ata afụfụ agụrụ skuul otu ka ndụ m si yasa ka m bido shọpụ anụnwa wee na-enyere onwe m aka ama m na ife o ji emerụ m ya bụ na o nwere ife stable something m na-eme nọ ntinye aka na nka ka ọ wee dị mma ana m agba mbọ mba m ụfa enweghị ego ọ bụ na ha nwee ego ha ga-enyere m aka ome m amakwụrụ ebe ọ ga-ebido even my own self sisi ụmụ nwa ana m notice signs na-alụ sometimes breathing na-afịa m alụ anụ nwa ka m fesi debe ka lụba n'ọrụ nenekwu onwe m nene alụ m jemela bụ nene alụ m achọrọ m ịnwụ biko depression na-enye m biko. Unu anụgo na ụmụnne m ọkwa ngwala ụlọ dị obodo oyibo amụrụ m ife kpata na ụfọdụ ụmụ nwoke na ji obodo oyibo wee na-edisive ọtụtụ ụmụ agbọghọbịa. Unu ji aka unu decide na ịkpọta nwaanyị obodo oyibo ọwaba anya because of that ị chọrọ ịkpọta nwaanyị obodo oyibo. It's okay o, adịrọ m against that. All your decision ka ọ bụ akwa ịghọtago. Mana nke kwụzibe ike kịta bụ na ị chọrọ ịkpọta nwaanyị obodo oyibo ị gaa na Naịjirịa nụọ nwaanyị promise enye heaven and earth mgbe ị na-anụ ya ị promise sizie enye destiny ị hapụkwa ya na Naija ị ga-ebugodo ụzọ fụọ onye afọ ime o ị ga-agba mbọ selie ibon gị front and back fụọ onye afọ ime ịfụzi anya afọ ime ịgbafelu a na-ayọzi gị ego ka a na-ayọ amamọchukwu ka ịbụ a na-ayọzikwu gị ego nwa ịtụbala imie ịjụ weta n'ego ka eji ụlọ ọgwụ ịjụ n'anya ife mmadụ kpọrọ onwe ya nwoke chọrọ ịbụ mmadụ gwara nwaanyị na ọ bụrụ dị ama na ọ ga-enwe ike gbawa ụdị nke ibi adịrị agbawa o na ya ma mme gịnị ya agbarapịa ya n'ụlọ ọgwụ ịmama ibu isi aka oyibo isi mmadụ n'elu wee kpụọ nwa kpụsịa nwa wee pụta wee were isi wee fọkasịa nwaanyị ike gbọwa isi na ị ga-agbafeli ya n'ụlọ ọgwụ mgbe ị na-asụ ibon gị na-atụba ya ime
ị mara na ọ ga-amụ ya amụ gwakene m nnọọ ike gwụkwa m o ụmụ agbọghọbịa mụrụ na-akọ o mụrụ na-akọ nke a nụwelugo kịta 4 stories wepụtagolo about this very thing or even more na ọka mgbalụ ụkwụ asị ọsọ o yada na a na-ekwu etu esi wee nụ ya wee rapụ ya asemfọ ha ịma in fact it's getting out of hand like ụmụ agbọghọbịa should know now this is a new strategy a chọrọzi ịkpọtazi nwaanyị obodo oyibo na number 1 number 2 ifefa face is na mgbe ịnụ nwaanyị na Naija abịakwaba against it no ịnụ nwaanyị na Naija gbaa mbọ take care of that woman gbaa mbọ take care of that woman because obele oge anyị ebido ịkpa afa if you can't take care of your responsibility ọkwa mwepụta gị ebe a wụ call your name call obodo ị nọ call steeti ị nọ I don't care ịmakwa na nna obodo oyibo I know how it works akwa ịghọtago na onye ọbụla wetelu m nwoke ọbụla n'obodo oyibo kịta asị m kpọọ onye afa m ga-akpọgide gị luo na made in China go ya m ga-akpọgide gị luo n'isi luo na adreesị ebe ibi maka na ma mụrụ reason ị ga-eji nụọ nwaanyị na Naịjirịa gbafeli ọsọ kunye nwa jụọ ọchịcha jụọ ọgịga ọma nnu dị ọzọ ịma mbidoli afịa ịma take care of nwa the worst part bụ ime gịnị ịhapụkwa ebe nna ya ụmụ nwaanyị malụ na ife before nwoke hapụ nwaanyị n'ụlọ n'obodo oyibo ifu nwaanyị a ọ na-egilita ife ọbụla dị ya mma ọ ga na-agba moto everything ezuolie mana nke kịta bụ onye jesie nata oje na vileji chọọ ndị nne na nna fa aka esirefe ike kpọrọ nwa afụfụ onye afọ ime gbafela ọ na-afịọ dị obodo oyibo nọmba 1 ifele dị obodo oyibo ga-eme gị nọmba 2 na-asịkwa na ọnụgodi so many stories ma ndị etili nnu ma ndị etili ose ọ dụrụ oke maka anyị ga-ebido ịkpa afa very soon biko na ụmụnne m enyemaka ka this girl na-ayọ ọ sị ya ma ka esi akpa isi very well ya ma ka esi eme wig very very well na ọ bụ na onwe onye enyeli aka na biko ya gbatali ọsọ enyemaka na ya nọzibe nne ya ka a chọọ ife a ga-eme wee netebe nwa ya anya na ya chọrọzi ịnụ na ike dị mara eji agwụ gị apụghị ghọtago ike gwụrụ ọ bụrụgodo na ị chọrọ inye aka ụmụ nwaanyị ndị n'idi wig ọ bụrụ na unu ga-akọntaktị ya ka o melu unu wigs biko nu and etu ọ na-ekwu ihe a kịta arụ adọrọ ezigbo arụ adọrọ unu ma ife ọ nwere like o si n'ime gbawa wee bịaka gbawapụta na mpụta unu amụgbolo n'one nya atọlụ nke akwala outside iji wee jee kwa nke dị n'ime wee bịaka kwali ya wee pụta outside ụmụ nwaanyị amụgbolo unu ghọtara ebe anyị na-eje ife a jidete nwa mmadụ mebisie si na ọ bụrụ na ị ma ịgbafeli ya n'ụlọ ọgwụ welfare ka ị ga-akpụ ya wee jee nne m welfare kootu ka ị ga-akpụ ya wee jee wetebe ego apụghị ghọtago every month thank God na isi na ịgụrụ akwụkwọ go to court amamife unu na-emelụfe ebele go there mgbe ị mention ọla edeli akwụkwọ from court abịa na sign agreement ego na ọ ga na-enye gị monthly kesi ana ịchọzi ịnụba ịchọghị ịhapụ pụọ itinyere aka let me know ka nye gị nọmba ka ọ kọọlụ gị ọfụma maka na ịma na mgbe ụfọdụ anyị na-ebusie ịchafụ ka ọ ghara ito ogologo ma stil ọ na-eto ogologo biko na ụmụnne m mara m etu m ga-esi wee kwu mana ife nke a jọka ndị n'obodo oyibo adụrụ unu ma ndị nọ n'ụlọ adụrụ unu ma mara m ndị duzi unu ma I don't know what you guys want sometimes I don't know ike gwụrụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ